A na-ebulukwa mmadụ elu ọkwụrụ ma onye mee nke ọma ebulie ya elu tie jide nke oji na-aga n'elu. Biko ka anyị gbakọ kịta wee kelee n'eze eze ga-adị Ugochi tubelu Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọmanye je eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọmanye je eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa jaja ndị okenye ga-anyị fọnda mbaki, ndị oche ya fọnda mbaki. Fọdasi kala aka ụfọdụ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka bịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe, eze si na ọma mme ọdịnala ọgbanwu jaja. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi, Chukwu abịa ma gbago ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọmanye je eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Ọtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwanụ m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. N'ụbọchị tata bụ ụbọchị orie. Asị m na orie anyị eritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Asị m na akakaka anyị amaghị na jijiji anyị amaghị. Ụbọchị tata isiokwu anyị ji wee bịa n'ụbọchị tata bụ what you must do after consulting Afa, and what you must do and know about spiritual exercise, and also what you must know about 21 days rituals. Igo-ofo. 21 days igo-ofo prayer. Dịka esi wee malụ na igo-ofo mean prayer. N'ụbọchị taa, n'oge agba nke eziokwu, ekenego m nwoke kene nwaanyị ndị sonyere anyị n'oge agba nke eziokwu a. Ọkwa dị mkpa, echefuna na aja anyị na-achụ n'igwe, aja anyị iri n'igwe anyị na-achụ kwa ọnwa, nke ọnwa Julaị a ka na-aga n'ihu. Ndị na-esonye biye for years anyị bido ya amarugo the processes na etu esi eme ya.
anyị abụrụ ndị na-esho testimony na social media maka na ọ dịrọ necessary, mana aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Ka ọzọ ọ bụrụ na isonyeghị na nke ọnwa Julaị mana ị chọrọ isonye na nke ọnwa Ọgọst, anyị meziri that ritual. Ọ na-abụzi 1 month ritual. Nke ọnwa Ọgọst ga-ebidokwa na Ọgọst 1 because of rising demand. Anyị chọrọ ka anyị karịa ndị mmadụ niile along, including ndị na-esonyere anyị na our new channel Eziokwu TV. So nke ọnwa Ọgọst ga-ebido n'Ọgọst 1st. Ndị book goro throughout the year na-enwezi problem, mana maka gị bụ ndị na-ebu okwu ọnwa ọbụla marụzie na ọ bụrụ ọzọ na assist ka ọ ga-ebido nọ na 1st of August. Ọ ga-last throughout the whole August. Aja ofu ọnwa, aja mbuli elu, aja epụta ihe maka gị bụ onye ọfụ esonyebughị na aja mbụ. Etu esi eme ya bụ ị ga-afọwọdụ ya 3 prayer request. Anyị ga-place to the altar, na-achụzi aja na-aga ọfọ n'isi gị for the throughout the month of August. Anyị na-achụ aja dị iche iche to entities of powers, mekwazie saraka dị iche iche. So ndị sonye na ya bụ aja ga-enwetakwa ihe onyonyo maka ya bụ aja, nchịkọta ya bụ aja ụbọchị a ga-achịkọta ya. Anyị ga-egbu ebunu gbuo anụ dị iche iche wee mee saraka, ndị mmadụ erikwazi ya wee ṅụọ. So ndị a bụ ndị ga-enweta ihe gbasara ya na their WhatsApp numbers. Ịghọtara ya? Mana ndị anọzi na WhatsApp nwere ihe anyị nwere ike ime because ọ dịrọ necessary isi obere ihu ọrụ nchịkọta na telivishọn. Ọ dịrọ necessary now, mana ọ bụrụ na isonyere na ya ịchọghị ebe ụbọchị ya gwa ya welcome, isokwazie wee rie wee ṅụọ wee chịkọta ya. So ọ ihe ị ga-ama gbasara aja ọnwa Ọgọst. Nke ọzọzi bụ ihe dị mkpa bụ na-esonyere anyị na social media handles anyị, na-agbasakwazi ozi gbasara ozi ya anyị ji bịa n'ọdịnala Igbo. My social media handles bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Ọ bụkwa ndị chọrọ isonyere anyị na our television channel Eziokwu TV, ọnya bụ ihe kwesịrị ịma, tụsara ya gwa ndị mmadụ maka ya. Nke ọzọ, ọ bụrụ na ị na-esonyere anyị mana ị chọrọ ịda wọchị nkụzi anyị na-ekuzi kwa ụbọchị na telivishọn, ihe ị ga-eme bụ chọba decoder anyị SatView free to air decoder. SatView free to air decoder channel 505 onye nwa bụ Eziokwu TV. Mana ọ bụrụ na ị na-eyuzu ihe dịka strong ma ọ na-eyuzu my TV ọ na-eyuzu other free decoders enwere, scan it, search it, you will see Eziokwu TV. Kama na ị nwere ike na-asachizie na strong, o nwere ike na-enye gị channel 47 or channel maybe channel 32 or give you any number, but it doesn't matter. Ihe dị mkpa bụ na ị chọrọ Eziokwu TV. Mana ọ bụrụ na SatView decoder ka eji, ọ dị na channel 505. Ọ bụrụ na ị chọrọ inweta ya nụ, ị nwekwara ike igo that SatView decoder from us. Yes, anyị ga-enye gị ya 17,000 naira. Ị chọọ ya, you order it from us, we will bill it to you. Ọ bụrụ na ị nweta ya, ihe ị nidere bụ itinye pan, DSTV pan, that DSTV pan, satellite dish pan ịma. Yes, ọ bụrụ na ị nwere ya, itinye nke ọfụ. Ọ bụrụkwana na ị nwere nke ochie, no problem, kpọọ ya installer, then ị weta decoder anyị, wepụ nke ị nweburu enwe, tinye decoder SatView or any other free to air, you are good to go. You can now watch program anyị free of charge. Na our program na Eziokwu TV, anyị na-agbasa ozi ọdịnala site n'okwu ọnụ, anyị na-agbasakwa ozi ọdịnala site na ife ejije Nollywood. All our movies are produced by Ugochi movie productions. Nke abụọ kwa dị mkpa.
nke ọzọ sị bụ ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa n'oge awa nke eziokwu. Akụwago m isiokwu anyị ji bịa. Echefukwara nke ọzọ bifo m gaba na ya. Ọ bụrụ na ị nwere advert ma ọ na-echọrọ partner with us, chat me on WhatsApp. Ma ọ bụ na ị partner with us ma ọ na ị nwere advert anyị na-eme bụ ihe gbasara ọdịnala. Ọ bụrụ na ị na-eri ji ma ọnụnụ na-agba ọfala ma ọ bụ na unu na-eme agwụ ma ọ bụ na a na-agba nkwụ nwaanyị ma ọ bụ na a na-eme alụmdi na nwunye ma ọ bụ na a na-eme mmemme akwamozu ma ọ bụ na a na-eme ihe ọbụla nwelu ka ekwuo wit ọdịnala Igbo, kọntaktị ya Eziokwu TV. Anyị ga-enyere ya aka ka mba ụwa malụ gbasara ya bụ mmemme ị na-eme. Ị na-echi ọzọ, ị na-agba ọfala ọzọ, contact us. Anything ọ bụla ị na-eme ma nọ ihe gbasara ọdịnala, contact us. We come and cover it. Ihe ị ga-enyedebe anyị bụ nchọnchọ ego, ihe ọ bụla gbasara ọdịnala. Nke ọzọ, ọ bụrụ na ị chọrọ partner with Eziokwu TV, chatịkwa anyị. Ọ bụkwa ndị chọrọ isonye na aja anyị na-achụ kwa ọnwa kwa ọnwa, phone number ị ga-eji nweta m na WhatsApp, direct phone number ị ga-eji nweta m na WhatsApp bụ 0805 78 37 672. I repeat, WhatsApp only, no call, please, no call, only WhatsApp number. Mesịa m enye unu, a ga-enye unu nọmba ọzọ unu ga-eji wee na-eme call, mana nke a bụ only WhatsApp, please. 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Ka anyị bidozie na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa. Kedu nkụzi anyị ji bịa? Anyị ekwuru ka nkọwa ya n'ọnụ Igbo. Mgbe ị gbasara afa, ihe ị kwesịrị ime mgbe ị gbasara afa, ọ bụrụ na ijiri ego n'ịdị broke, itiri eti, kedu ihe ị kwesịrị ime? Nke abụọ dịkwa n'isiokwu anyị ji bịa bụ ihe ị kwesịrị ịma gbasara spiritual exercise, etu esi eme mmadụ si ewulite mmụọ ndụ nke ime, ndụ nke mmụọ nọ n'ime ka ọ nọ n'ọrụ. Na nkeji nke ịtụ ya bụrụ ihe ị ga-ama gbasara 21 days igo-ofo prayer. Ka anyị gaba n'iru. Ihe chọrọ ka nkọwalụ gị bụ this word you are saying, you only gain or receive what you attracted to yourself. Ụfọdụ na-asị word life no balance. Yes, life no balance, if I will use that word. For those who does not understand how things work, maybe out of their own ignorance, or maybe they decide not to learn the natural laws that governs this universe. Enwelu ụfọdụ ihe kwesịrị ịma. I keep quoting it. Hosea 4:6. My people are suffering because of lack of knowledge and vision. You can see where your problem is coming from. Your problem is coming as a result of lack of vision and knowledge. As an ogu na mara eziokwu ahụ na eziokwu a ga-eme ka ị pụọ n'uru. You must know that knowledge, that basic knowledge. You must strive to have that basic knowledge. I can tell you on it, whatever you sow is what you reap. Galatians 6:7. God can never be mocked. Go and read it.
God can never be mocked. Whatever you sow is what you reap. QED. Then listen and listen good. After consulting Alpha, and it happens that for you to do all the alignments needed is money, and you cannot afford it. If you can afford it, please do it. You know why? But if you cannot afford it, don't kill yourself. There is solution. See here, but you must be willing to do the needful. Then your question should be, what are those needful? And I keep saying that consulting Alpha is like consulting your lab scientist to run some checks using lab equipment to do that. At least to ascertain what actually is the problem with you. Because you must know where your problem comes from. Ndị Igbo na-atụ ilu sị na onye amara ebe esi wee nie ozu na ọ chọọ ịbọ o nwere ike si ebe sọrọ ya nọ ma ọ bụ si n'ụkwụ wee bọba. So what am I saying? You must know thyself through consulting the Alpha. Alpha is like a mirror to see where you have gone wrong. But if you don't even have money, even to consult Alpha, you can still do something. Like consultation in the temple. If we are going to do consultation for you, Alpha, you must pay. But if you are coming to the temple for counseling, our counseling is free. If you come on our counseling day, it's free. But consultation using Alpha method, you must pay. Then, what I'm about to tell you today is what will help you. During consultation, like I said, is the ability of the seer or the priest to consult the medium to know exactly what future holds for you. Then, and I keep saying it, there are so many methods of Alpha consultation. Even the method the pastors, the prophets, the seers normally use to prophesy is consulted, because what the person is saying is what the person is saying in the other divide, in the medium. Yes, that thing might not be happening in this present earth life at the moment. But like I always say, that before everything will take on form in the world of the physical, gross material, it must have taken on form in the spiritual realm. Nothing happens by accident. By doing that consultation, you will be able to know that your problem is coming from here and there. It's true that there's some certain consultation you can do for yourself. If you are knowledgeable and understanding how things work, you will be doing more of meditation. And you know, one day I'll take my time to teach you the power of meditation. A very great tool given to human spirits, if you understand the benefit of that. So
What am I saying? Consulting Afa is for you to understand how things work, to know where your problem is coming from. Like if you visit a lab scientist during the lab screening, he will be able to find out that you have this problem or that problem. Because you need to know if you have either typhoid or malaria, maybe with plus. If not, you might be treating the wrong thing. And your sickness will keep on lingering. So what must you do is this. Do that consultation to ascertain where a problem comes from. If there is this disharmony between you and your spiritual forces, I don't want to start demarcating your spiritual forces ranging from your Chionuwa, your ancestors, your Ndichie, your elements. I don't want to start mentioning them. Because you are supposed to be working in a harmony as a unit with all your spiritual forces. So, but whenever you fail to do this, you are going to be experiencing some problems. But if you are broke to the extent that you can't even pay for your consultation, then it means that something is seriously wrong with you. Makana ihe ọpụta abụọ kọrọ gị, call the final. So ihe m na-agwa gị mebe bụ create time for sober reflection within you. Sometimes isolate yourself. Go to a quiet place. Those quiet environments where you can maybe you'll be only hearing the cries of the birds. Yes. You sit down and reflect. Onya batarona. No na abo mgbe anyị go story of ka m were Jizọs ndị ụka ọbịa mat. Asị na o wezugara onwe je n'Enugu ije kpee ekpere. Yes, very important. As a rabbi, he taught his people what they should know. And I'm saying it today, that you as a human being, you're supposed to have a time for your sober reflection, meditation, very important. So during this time of sober reflection, check thoroughly within you. Have you in any way offended someone intentionally? Have you? Yes, we are living on earth. There is no way we will not offend somebody. Yes. But what is bad is offending somebody knowingly and you keep commenting the person. But stepping on some toes without knowing it, that one is normal. So what am I saying? Reflect within you. Omoroni narokie. Omoroni narokie. Yes, it's bad. Someone was telling me the other day how his younger brother took over their family investment because their parents are late. But that younger brother is too wise. He over-dominated even the first son and took over the business. Yes, the family business did well under his watch. And now that the second son is now claiming the entire family properties because their father is no more. You cannot take
what is not yours for the simple reason that you are too strong. You think you can overshadow your first son. It's wrong. Take what is yours and give the other to the other person. Don't use because the other person is weak. Now you want to take everything. It's not fair. So what am I saying? What I'm saying is this. Learn how to balance things. Don't take what is not yours forcefully, because you might step on toes by hurting others intentionally. Don't do it. You might be doing it to Mr. A and Mr. B, and you might be unfortunate to repeat the same thing to Mr. C. My dear, you might not go scot-free. You got that? So make sure you are no more only here intentionally. You are matching the person to death. Make sure to avoid cry for help. Only gets stable on his toes. His cry for help will bring doom to you. That is one. Number two, make sure that you are very honest to your business partner. Avoid irikukoro. Anybody na irikukoro bu. Gị na mmadụ mee business. Unu kwuo okwu unu esi wee sharing formula. Now, ego abatago, you change the method. Chozie ka iwe lion share. Ọ na-ebute nsogbu. So, n'anya itinyere aka n'ịkwafu ọbara. Itinyere aka n'ime ihe ana na-asọ nsọ. Ọ bụrụ na itinyere aka n'ime ihe ana na-asọ nsọ na ịkwafu ọbara, ị kwesịrị ije n'ihu aja ana ka ije pụọ alụ. Ihe a bụrụ ihe a na-ejelu confession n'aka fada. Ihe ị ga-eme bụ na ị ga-eje n'ihu ana maka na ana ka ị mejọrọ. Ana bụ isi mmụọ. Ọnya ka ndị Igbo ji agba ya nsọ ana. You desecrated the land there. So you must go for purification, for cleansing. And promise, note, this is not just like a confession format, you know. You must be convinced that this, what you have done, maybe you have been sleeping with your cousins, nephew, and the rest of them. You must be convinced that, look, what he did is wrong. And you face the process. And promise before Ajana that these things will not do it again. That is the process. Now, after, if you can be able to identify your shortcomings, where you have gone wrong, it will help you a lot. You should not wait for those your dirty leanings, those your dirty deeds to be revealed in Alpha, because it might not be fortunate for those you missed it to be seen. Maka na ọ bụrụ na mmụọ chọọ ịgbagha ose, mmụọ ga-egbudo ihe niile anwa eji agbagha ọbọ ma taa gị afụfụ. Ịmụrụ na ọ na-eme ka mmadụ ga-atụ. O nwere onye ị ga-emejọ, the person will be penalizing you, punishing you without telling you why he or she is doing so. You know? Yes. Ọ na-eme. Etu aka ọ dị na mmụọ. You might step on toes, spiritual wise, and the woman are then a and the same time, woman decide they are not to let you know in order to bulala you very well. So it takes the grace of God for woman to reveal it. Makaramam, once woman reveal what is your core problem, why they are angry with you, your problem is half solved. Yes. Makadama de be hesi. So it's all behind this easy. You know, so what am I saying in essence is this.
mana ahụ iwe ụmụ mmụọ imesịa nke a then ị mara gị ebe problem si. Ọ bụgoro na ị nwere ego na-ayọ ayịyọ na-plead for mercy na-plead for appeasement towards that direction, na-ayọ ụmụ mmụọ dị iche iche ime. Ọ bụrụ na imejọrọ aja ala na-ayọ ụmụ mmụọ aja ala si ha the earth element like the gnomes na-ayọ ha si ha n'ịma na imejọrọ ada they have desecrated the land. Mana si mere gị ebere dịka nwanna na-akụ nna ya n'iyi. They be so sorry that those things and such things will never repeat themselves. So that those things will never repeat itself again is a promise. Now, ọ bụrụ na n'ime wuru etu a, better for you. Mana ihe na-achekwala gị bụ even when those things did not appear in their afa, but you know that you committed these things, you're supposed to ijekwa ụkọchukwu jegosi ụkọchukwu onwe gị. Ekwesịrị iji aka gị kwupụta ihe ndị a email before aja wee yọọ for mercy. Maka na ụmụ mmụọ nwere ike ha ajụ na ọ ma apụta n'afa ka e wee nwee ike gbaa ha ọgwụ pịata gị etu ọ dị na mma. Ịghọtara ya? Nke ọzọ si bụ ọ bụrụ na ị mesịrị nke a then ịkwụsịzie ịyọwazie mgbaghara na imesigo nke a. Nke ọzọ ị ga-emezi bụ bido spiritual exercise. Ọ bụgoro na onye gbaala gị afara gbachara gị afọ mana ị nwere ego mana ị madụ gị ebe problem gị si, bido spiritual exercise. That spiritual exercise bụ spiritual exercise ị ga na-eme. There's a spiritual exercise. Spiritual exercise bụ identify the east. Ebe ọ bụla ibi ka ị esi mata east. Ịpụta n'ụtụtụ ebe anwụ si achanite on your compound, that is the east. So you can actually be inside that room. I can tell you 4 corners of your room. On one side face east. Identify that side. Side there one away put on you know ebe anwụ si acha. Bani muno begi 4 corners of the house face side there abụ east. In the east ya nwa ogogo no check iji wee nọ. You might not stay outside. Maka na nwere ike onye nọ na compound ya nwe ike sị na-egwuba golf. Mana ọ bụrụ na ebe imesapụla ahụ ị nwere ike ịnọ n'ilo ma ọ ka ịnọ ime ụlọ. Now what you will do, you call your chi, call your spiritual forces, call your ancestors. Ikede ha tuo ha afa akpọ their praises. After ka ị tụchara ha afa, ikede Chukwu okike, ikede ndị anjelu nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi, kede your spiritual forces tuo ha afa. Ịtụcha afa iwe banye n'iyo mgbaghara mmehie. Wee sị ha that is you have already sinned before God Almighty. However, that you are very sorry for your misdeeds. They should have mercy on you. After he mesịrị nke a, i wee yọzie ha ya bụ mkpa gị. Ha meere gị nke a, ha meere gị nke a, ha meere gị nke a. N'ihi na ekwe nkwa na ọ bụrụ na emechaala gị ihe ndị a na ị ga-akwụdosi ike na-eme ihe dị mma from today going forward. You know that? Now, email your format, they will hear your voice. Then after that, the last one, you must make declaration upon your life. Makanike no one. And they chefna. What you are saying is what the spirits records. Ihe kwuru ka mmụọ na-anụ. So kedu ihe ị ga na-ekwu mgbe ahụ? Ikwubi okwu na aka gị dị ọcha na onwere onye imejọrọ na onwe onye si ya okenye eru n'aka, mana na mmadụ ọbụla ama ejinata oke gị. Onye ọbụla si na ọ ga-eji oke gị adara isi onye anwa. Onye ọbụla si na ọ ga-eri oke gị ya were anasịrị mmiri asị ise. Mecha mma akụwara ihe ise mmiri ise wụ let what you ask for happen. Afịa na anọ ụbọchị na anọ ma over maka ise 5 happen afịa na anọ ụbọchị na anọ and have remainder. Onya bụ ise bụ
ihe niile a ngọrọ bịa na mmezu jupụta ahụ ma ya isi ise iwe sị onye sị gị nwụọ onye ahụ nwụọ ka ide akwụ ya isi ise iwe na-agụ ụbọchị onye chechara ihe ọjọọ ya emeghị ya megide ya bụ onwe ya asị ise iwe sị onye ọbụla sị na agbụghị ama acha na mpama ya ba na nke esi ise iwe sị onye ọbụla sịrị ka emee ihe na ọkarịrị gị iwe onye wa spiritual forces si ha mebe onye anwa na ha karịrị onye anwa asị ise iwe gụọ ọfọ sị na ihe ọma ga-emere gị na-esoro ụlọ gị asị ise ịgụọ ọfọ sị na ihe ọma nwa bụ oke gị n'oge elu gị aka na ajọ mmụọ ma ajọ mmadụ ama bụ Ogbuefi asị ise ịgbara etu ahụ o si wee dị gị pour it out ọ dịgbuo gị ibe akwa baa akwa yes nwa oge nọ na that level ibe akwa mgbe ahụ ị kwuchara ihe niile anwa dị n'obi ijugo ogu ọja ka ndị ụka na-akpọ back to sender ihe nọ n'ihe awụ o metara bụrụ ihe ị na-eme ihe awụ ihe a na-akpọ iwu ọfọ na ogu ọfọ na ogu ka ide ji awa and ọfọ na ogu ahụ ka iji wee na-ajụja bụ ogu nkewakwa ahụ debe aka ọcha ịghọtara ya imesịa ihe a o nwere nke ọzọ a na-akpọ 21 days ịga ọfọ 21 days ịga ọfọ a bụ na ị ga-ewepụta 21 days ị ga-eji na-ekwubi okwu na-aga ọfọ na-ekpe ekpere agwa ndị ikpe ekpere ebe ịga ọfọ n'ihe ị ga-eme bụ jee chọta fuskap dee deeti ụbọchị ị na-ebido ịga ọfọ a dee deeti ụbọchị ịga ọfọ a ga-akwụsị dee ya 3 prayer request 1 2 3 na akwụkwọ a jee chọọ ego chọọ 200 naira or 500 naira inyezi na ndị ayịyọ obere ego tọbụgibere ndị ayịyọ 10 naira 20 naira ego ị mara onwere ihe obodo ịghọtara ya the purpose of inye mmadụ ihe bụ ka ọnụ ọchị kpaa onye anwa ịmara ọtụtụ ndị be anyị agbọrọ ka esi enye enwe ya na-akpọ cheerful giver ọtụtụ ndị mmadụ nwere that mindset even na otu onye akpọrọ ọrụ even to dibịa ọ kachasị nke a na-eme ndị dibịa bụ akaja ịghọtara ya mmadụ nwere ike ịbịa na be gị sị na agwọ ọtara ya ịgbawa n'ime ọfịa weta 1 or 2 herbs nye onye ahụ anya taa were nke ọzọ mesa n'ime dị ọnya imesizie ya ọsị okere ihe ahụ enye gị si ahụ ihe ọbụla dị ya n'obi o were 200 na adịbere na ịghọtara ya so a na-emekarị ndị ọdịnala akaja ịghọtara ya mana o jee ụlọ ọgwụ ọmara ka ọ esinye dọkịta ego ma ọ onye na nke pasọ ma ọ esinye ha ego mana mgbe ụfọdụ a na-eneda ndị ọdịnala anya too much ihe m na-achọ ịgwa gị bụ kwụsị ineda ndị mmadụ anya ọ bụrụ na ị chọrọ inye ebe ga ihe nye ihe ga-abụ egborie mkpa ihe ọ ga-abụ inye mmụọ ya nọ n'ime awụnye elu ihe ọ ga-abụ inye obi aṅụrị akpa ya o nwere onye amụrụ na ego anyị tiri eti so if you want to give the person money the least I recommend is 200 naira yes that is the list so ọ bụrụ na 200 naira ka ị chọrọ inye ọ bụ na ị chọrọ inye 500 naira maka na ihe ị na-edire bụ ka mmụọ nọ n'ime onye awụnye elu onye a dị very happy extra happy that happiness ka a chọrọ mgbe a sịrị gị jee mere saraka ka ụmụazị ihe a chọrọ bụ ka inye ihe ga-ame ka obi aṅụrị kpaa ha data obi aṅụrị a ka a chọrọ ịghọtara ya ịdịzi n'aka gọm yes ị nwere ego mana ịdị ịwa aka gọm inye mmadụ ihe ka obi aṅụrị kpaa ya na-afịa gị ahụ ịmara na givers never lack ịmara na onye na-enye ka a na-enyekwa onye e nyere nyanye ịghọtara ya so ihe ị ga-eme bụ i were 200 naira into 4 ọ bụrụ na 200 naira ka chọrọ inye mara ọ ga-adị 4 ọ bụrụ 500 mara ọ ga-adị 4 representing ahịa na-anọ ụbọchị na-anọ i were etinye ime ya fuskap pịachie ya ịpịachie ego a ọ bụrụ na ị nwere ya altar family altar gị jee debe na ya altar ọ bụrụ na ị nwere family altar ọ bụrụ nwaanyị jee tinye na handbag gị nwoke ị mara ga-ebi ya etinye ọnwụ na wallet itinyezie ya ebe a contain ya 3 prayer request for the 21 days ihe ị ga-eme bụ dee ụbọchị ị na-ebido dee ụbọchị ọ ga-end ịpụtakwa ụtụtụ ijekwana ihu ọta gị awa ọgwụ na ị nwere altar mana ọ nwere ebe ị na-efesi bụ east keep facing the east why facing the east bụ na east bụ ọnwụwa anyanwụ ebe ihe ọma niile si abịa ike Chukwu si abịa so east ka ị ga-efesi otu ụbọchị m mewepụta time ka m kọwalụ the importance of facing the east now but let's keep going ọ bụrụ na ifesicha isi awa olukwu echi bịakwa si ha na-abịakwanụ m
na mbekwa ka mụ na ụlọ ghọrịdọrọ ya imekwa ya spiritual exercise as usual kedekwa ha your mara your petitioning then you drove that 4 departments. Yes, that 4 departments imesia ya then ihe ga-emezi bụ echikwa ịbịakwa nwanne echi ịbịakwa etu aka ị ga-emegide ruo that 21 days. That day ị na-eme ihe a try ya ka mmadụ gara ide distract gị na the format imesia ya jụcha ogwu that is ihe ndị ụka kpọ back to sender ekwubichazi okwu ogwu anwa ihe ọchị gị si ya chi onye ụwa m na mmụọ niile mụ na ha so kere ihe unu chọrọ ka m mee you pause. Are you following? Mgbe ahụ esiri ha kere ihe unu chọrọ ka m mee you pause. Ịpọs yoga agba nkịtị silent time. Ọ mgbe ahụ ka mmụọ ga-eji wee gwawa gị okwu. Ọ mgbe ahụ ka ndị nwere onyinye ọ bụrụ ndị nwere clairvoyant ma ọ clairvoyance ndị na-afụ afụ ma ọ bụ ndị na-anụ anụ mgbe ahụ ka ha ga-eji nweta messages ndị na-afụ afụ mgbe ahụ ka ha ga-eji befuwa ya in pictures. Mgbe ahụ ka ụfọdụ ga-anọgide etu a ọ bụrụ na ọ dị ka ma enwere ike ịnọgide etu a ụlọ eburu gị ịba trans. Ụlọ a nwere ike gbuo like a minute 2 minutes 3 minutes ewere egosi gị ihe. Mgbe ahụ ka ị ga-anụ inspiration mgbe ahụ ka ị nwere ike ịnụwa voice edeghị anya n'igbu onye na-achọ ọrụ. Enwere ike ọ bụrụ mgbe ahụ ka ọ ga-abata n'obi sị gị kedu ihe kpatara na company so company iwejebere akwụkwọ application eji achọ ọrụ. Ebe ụkwara onye na-achọ kere ụdị biznes ya aga into. Enwere ike ọ bụrụ mgbe ahụ ka a ga-asị gị kedu ihe kpatara na ị chọrọ ịga na biznes dị etu a ma ọ biznes dị etu a. Mgbe ahụ ka a ga-ebunye gị uche. So mgbe ahụ ka ọ ga-abụ ịnọrọ etu anụ na anụmanụ kọta n'ime abalị binye oge nji anụ ọnọdụ abalị mberede oge anọ mụ na ndị mmụọ mụ na ha nọkpacha nkata nwanne na-achọ kedu ihe ha chọrọ ka m mee ha si m ezara ngwa bido mebe nke a. Elọtara m mgbe izi nzara kọlụ m ọfụ m wee zụ mmụọ na maazị akwụkwọ ọkwụrụ si m za ha wee sị m na mụ bụ onye mgbasa ozi ọdịnala Igbo bụrụ onye nchụaja. Yes, na mụ bụ an ọdịnala evangelist and the high priest. Ihe m ga-eme bụ mebido gbasagba ozi ọdịnala a wee nye mbado nọ n'elu. Isi aka ihe m ga-eme wee sị m na-etrengo m na mụ nwere knowledge mụ ba social media. Etu aka nsi wee ba social media. And before then etrengo m by some Filipinas. Yes, bịara Abuja mgbe m nọ na Abuja mgbe m nọ into networking. I'm a top leader then. I understand. Yes. So, on the use of social media handles. So, I should go and apply my knowledge. So, yen na chegwa gwa no na akwota ị na-achọ ọrụ ị na-eche ihe ị ga-eme and ma chegwa no inspiration bụ ihe dị mkpa. Mgbe ndị anyarị bịara na be anyị bịa gbukọrọ ụmụ mmụọ dị artifact nọ na be anyị kere ihe ọdụ ka ha ji eme. Ife ha ji eme wụ na ha wezesara n'ebe dị iche iche ha debe ihe ebe anwa ọ bụrụ like a museum to them. Ọ bụrụ ebe ha ga-anọ for inspiration ịnọrọ before those artifacts ịma na ọ bụ sacred objects. Ịyọ for inspiration ka enye gị uche ka enye gị nghọta ka enye gị akọ ka enye gị uche. No, akọ na uche ga-ewetara gị ego. Do you think that spirit knows what you are calling legal tender? Spirit adịghị enye ego. Yes. Spirit can never give you cash because they don't know what is called legal tender. Legal tender is created by man. Here bụ akwụkwọ. Yes, in each country akwụkwọ ha design then legalize ya. Mmụọ abalị ihe a na-akpọ legal. If you like, go to mountain. If you like, starve yourself 40 days and 40 nights. In fact, if you like, starve yourself 60 days and 60 nights. You can never wake up in the morning and raise your pillow and see money. It can never happen. Because you know why? Money does not follow the natural order. Money, where do you work? Ego is human concept. So on ihe a na-eme ọ na-aka ihe nketa gị ihe aka ọlụ gị ka Chukwu oke ga-eji gosi aka ọlụ gị ọ bụrụ ego
So he game whatever that is your alcohol will become money if you monetize it. Example, why do you pay the landlord? Yeah, it's not that the landlord is so handsome. That's why you're paying him rent. No, you are paying your landlord for the simple reason that the landlord is a problem solver. He's solving your house need. Why do you pay a medical doctor? You pay a medical doctor because a medical doctor is there to solve your health needs. Abi? You pay your consultant, your lawyer, the legal luminary, your counsel money because your counsel is there to defend you and solve your problem. So if you will be able to solve people's problem, money will come. What you will do is, whatever you are doing, you monetize it, the time factor, and whatever you are putting in, the brain wise, you monetize it and give you a fee. Therefore, with your intellect, modify your value. The government, the federal government, the legal tender court 500 naira, now 1,000 naira, both the same size of note. Manasi na 500 ka 1,000. All madu decided na kabronka. So all go monetize whatever your services you are rendering. So more senior to that no matter what. So he gave me what I hear more inspiration. Inspiration of what you can do. Okay, let me use another person as an example. Mark Zuckerberg, the founder of Blow Up. Yes, we were told, we were college students. From there, he began to think, what can I create in order to make this college like a family so that we can be able to interact as a family with each other. He began to develop that app as a community tool. Before eventually, one of his friends now advised him, do you know that if you make this thing global, it will give you money? And that's how making it global came in. So what am I saying? What I'm saying in essence is this. If you monetize whatever your services you are rendering, you get paid. So, spirit again, inspiration. So, if you are not doing spiritual exercise, how do you expect to get inspired, to get vision? Like Hosea 4:6 says, my people are suffering because of lack of knowledge. Can I be what has knowledge? In spiritual exercise, where you can get knowledge of, let me go into this business, let me go into this work, let me learn this. So you can follow go at your way. See, what is that knowledge? That 21 days. Can you not hear them every day? A message here, as you measure. Carry who no cholo come man. Carry who no cholo come man. You pass your while. A by into silent. Back here without vision. Back here without inspiration. You get put into practice. You have to go. You got it? Now, say the attitude. Ụfọdụ n'ime ụlọ amara eme spiritual exercise, ama ọgwụ ka esi akọnect mmụọ. Ịpụtalụ, maybe silent time, or prayer time. Achọrọ m nke, you are talking to your mate, right? God Almighty and entities of powers is their mate. Chukwu oke nọ na throne you were delegate the entities of powers, name them, the Amadioha, the Ogbuefi, the Olas, and rest of them na aja na ndị ichie ndị na awanta jelu nke Chukwu. Ha nọchiri anya na minister, the governor, the pamset, the this one and this one, the local government chairman. All have entities of powers. Agwakwara gị na earthly governance is a prototype of what is happening in the spiritual realm. Then here na check one again. Now some of you have an attitude eji ejekwuru Chukwu, eji ejekwuru mmụọ. Ebe akọsachara mmụọ ihe wụ ya problem. Instead of you to pause a while, ka mmụọ si egozi ihe ọ chọrọ ka ime, wee nye response na ihe yọrọ maka ya. After ka ekwuchara pap, ịmapụ ka agụ ka jụọ gị ajụjụ, yes, nwa na-ede m anya. Ọ bụrụ na nwa gị bịakwutere gị, daddy, I need this, I need that.
After talking, telling you all he needs. After finish, pam, he jump away. Can you hear what he come back? Ezimo that knows the principle. When you come, that they going to start. That they get him after exchanging of brotherly union with the as father and son. Say that the one body to Gamanaba. That the any department. That the any department. That the any department. You put a pause. Chelsea kaya father they give them response. Obre to say it. On your normal process. So mana ona abogje na chukwu anyị na-afụta chukwu asị amaghị ihe na-afụta ya. Gị na mmụọ kpasịa nkata ichelụ ka mmụọ gwazie ego. Ị ghọtara ya? Ana m achọ ịgwa gị ihe ọ ga-abụ ị na-etinye ndụ gị echenji efu ka bụ ofu. Imesịa ya oluo 21 days ị mesịrị ihe a m gwara gị. I can tell you o nwere ndị gba aka bịa na temple mana ha mere ihe a na-agwa gị life achange. Ha nwetawa connection, ha nwetawa favor. Ihe atụgharịara ha ajụ. So ihe m na-agwa gị bụ mgbe ihe a mere 21 days ya agwụ ijeze n'ebe anyị wepụta akwụkwọ ahụ ifod bụ ya 3 prayer request and the ego imeghe ya iwepụta that note, that 4 note debe. That 4 note bụ ego ritual, ego ihe aja, ego a ga-eke real beggars. I said real beggars. Go out there, look for 4 real beggars, give them that money one by one. Yes. Then for the akwụkwọ nke ọzọ anwa ebe ide ya prayer point, chọọ flat plate, stainless flat plate, were akwụkwọ a bunye ya ọkụ ka akwụkwọ a nwee ike lee as chaff. When the smoke is going on, don't forget that smoke is carrying as your prayers, because it again now we name ihe our postings, spiritual posting. Echefuna na ihe anyị na-eme bụ ihe mmụọ. So on the morning post in the Kubioku or Basis York for Piani. It may have now what the mayor of Mike can tell you. It may say, I'm going to what as low study the church videos. It may say, I have now what life, your life will begin to change. In what as Diego, the world of the nose. Here in may be him more. This world we are seeing is survival of the fittest. Steady keke Chineke. Ka nkwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi taa. Send them message. Ma ọ bụ na ị chọrọ ka agbaala gị afa mide. Send them WhatsApp message 0805-7837-672. I repeat 0805-7837-672. WhatsApp message only. If you want to call, we give you another number you can call. Thank you. Yeah, on the screen. Another number you will call for either to partner with us for your whatever prayer line. For your prayer line. Then or don't want to inquire or email and you want to call, direct call. Call that number you have seen on the screen now. Call the Kwaroga one case Yoku Echinine. Now Chukwu nke pụrụ ime ihe niile. I go more for you and your niece in the my viewers, friends of the temple and children of the temple and our fans all over the world. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu ngozi n'isi unu niile. Na-asị na ndị niile ekere agbụ mmụọ. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, unu nwere onwe unu. Let there be miracle upon your lives. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Na-etu ansị God of God ga-esi mee. Say